Akwụkwọ nke amamihe o mere ka anyị mata nke ọma na ebumnobi Chukwu o ji ike anyị n'ụwa nke abụọ ka anyị mee ụwa nke a ka ọ bụrụ ebe dị mma obibi karịa ka anyị jidoro ya. Hello. Metụ na ka sị nwanne nke si eme ka ụwa bụrụ ebe dị mma obibi karịa ka jidoro ya. Ọ dịghị ụzọ ị ga-esi mee ka ụwa a bụrụ ebe obibi karịa ebe dị mma obibi karịa ka jidoro na-abụghị mgbe anyị ma uru ndụ bara. Praise God. God is good. We must know the value of life and the importance of it. Mkpa ọ dị. Uru ọ bara na mkpa o mere gịnị? Ọ dị. Ọ bụrụ na anyị gaa n'akwụkwọ nsọ anyị bụ nkọmi, o mere ka mụta sị na mkpụrụ obi ọ na-abịara ụwa ga-eji ndụ ya chụọla otu ihe àjà, ihe ọma ma ọ bụ ihe ọjọọ, ọnwụ ma ọ bụ ndụ, nyenye ma ọ bụ arụ ike. Olu Chineke anyị dị mma. Achọrọ mgbe ị na-anụ okwu a gị na-adanye site n'ime obi very well. Ka ị mata klaasị nke iso n'ime ya. N'ịbụ ndị ji ndụ ha chụọla otu ife àjà. Ị mata na ọ bụ ife ọjọọ gị ji ndụ wee chụrụ àjà na ọ bụ ife ọma. N'ihi na eme ụwa nke a ka ọ bụrụ alaeze nke obi ụtọ, ka ọ dị mma karịa ka ị jidoro ya. Ị na-eme ụwa nke a ka ọ bụrụ ọgba aghara nye mmadụ ibe gị. Olu Chineke. Ka anyị cheta na akwụkwọ nsọ anyị bụ nkọmi na akọnuche nke eziokwu mere ka anyị mata na ọ dịghị ebe obibi ọzọ mmadụ nwere, mmadụ nke nọ n'anụ arụ, ị nweghị ebe obibi ọzọ na-abụghị ụwa nke a. Anyị na-akpọ ọsọ eluigwe. Hello? Anyị na-akọ stori. Ọ bụrụ na ime ụwa ka ọ dịrị gị mma iwere ndụ gị chọrọ ezi ife àjà, automatically ị ga-anọ na alaeze Chineke, because the kingdom of God is here and now. It's not far-fetched. Am I communicating with somebody? Yes, sir. Right on. Ọ bụrụ na ị chọrọ ka ụwa na-aghaghị aja aja gaa n'ihu na omume ọjọọ, mana ọ na ị chọrọ ịfụ amara nke Chineke na ihe ụtọ nke ụwa na ezi omume ka ịma na Chineke dị mma. Praise God. God is good. And God is good. All the time. Ọ gịnị bụ uru ndụ bara na mkpa ọ dị? Ịma ebe uru ndụ bara na ọ bụrụ na ị baa n'ime akọ na uche gị, jụọ onwe gị ajụjụ, gwa onwe gị eziokwu.